because only with this video, share this video. Share. No stand by. Advice for Onye Eze. Serious advice. Over 120 million. And and all the close to my ministry. And the Nkuni in all this pantry is the possession. And Ebuka na probably not and na mama nsele. Obu ife ne ka na egosi na net ma mara obu na iseri yo dika onwere ife ana me mana ụfọdụ go moto ebute and Thanksgiving. Ụfọdụ go moto. The main Thanksgiving bụ landed property. O ife ofu onye gwalụ mu Chibuike mu nwoke over Igbo obodo unu nwe ana nwe ịmana ala ya hapụ ya na kwe ọ bụrụ na ọ bụrụ ntị ya ụmụazị. Who's that? No, do we are not joining a banquet. Ready, Sibia? Okay. But Macaron Mazuka and the match as in Maduniba. And even Nebu. Otokan token. Another. Another boomers. I'm working to say, my friend, one by Lolo 2021. 2021 on a Marugo Mazi Alua Kuchi, or Webela Aquabia. And see enough is enough. I have a both Yakita. How can Kono and see the cake as society? Obro Adam and button on it. Macafana Zokika. Even Chalk and Kango Sing Cabo, no Ebonigo Seriodic Omarom. On my veg, a bomb for all demands. Obulilla. Just for Thanksgiving. Seal and sign. Seal and sign. Yes, 70. Kahanafum. Seal and sign. Double. You work at a media novi. Obulile. That's okay. And when all of our go moto. Number 10. When all of our people are leafy. Number 10. Mamu is going to be a bamba. No landed property. Each of you can make a gotalo mana. You got an Ibayama. 120 million. Oy fegola na brobelana. Ana bu nwa to tofu. Na mbede se. Nwa moto ge mebi. If ya ge eli. Na landed property bo investment. Obula Onye Eze Jesus. Asi okwu ndị mmadụ enye na go ana ele 100 and something million. Ma ohe bi na moto ana ele 600 million. Ịma na eme ho na anibisi mawa aka. Ama onye go na-eme competition akịtị iji wee bịa gosiwa ndị mmadụ ife. Ịma na ndị mpịam mmụọ dụka ụnụwo mkpọtụ akọrọ ya denye na Facebook. Ndị dadi enweghị ike ịkpagharịcha gosi gị ife ha nwere ị aha ekwu okwu. The most important thing m chọrọ ịgwa gị na ị na-ene ife ụwa anya wee na-eneghara anya na the most critical aspect of your life. Asịrị na aghalụ ndụ kpaba akụ onye ire elie. I repeat, aghalụ ndụ kpaba akụ onye ire elie. And ndị Igbo zakwala afa wee sị na ndụ ka akụ. Mụnwa zara afa na my second name ndụ bụ isi. Ịghọtago? Look after your health. Onye gotara gị ana awụ n'ọma. Ọ ka esi na ego ji gotara gị ana. Wole ego bịa na bego lụọlụ gym house. Lụọlụ gym house. Ịghọtago? Ma ọ kpọta employ ya a dietitian. Worizie ego nke fọlụ wee gotara gị ana ọ egotara.
ife a ife sometimes na enye mmadụ ife to meet a need. When you give somebody something to meet a need, you don't know what you have done. Ọnọdụ ka onye need ewu no ya no suppose rega school iburu moto biye ma onye need ewu no suppose you gotta go give to meet a need. Give to need a meet a need. Only some people in a gift in a what they need is cash because always something hand need to take care of. You gotta go. So I think people who should be giving to Onye Eze Jesus now should channel whatever thing towards health, yeah. If Onye Eze Jesus in the eku ko onye dalenu, if ko tank you buna for ko doka GP tank. After himself able to do it, amana modern conveniences on him within the past few days. We be do regret to my diet to see me go kwa shake off. Can we clean my stomach? You gotta go. You gotta go. If I'm a detoxifying, when make name and the make catch takwa bread because he got from a bat to a be kube. Ili go step 2-story building. Obosin bidoli obosin chojero one of my cousin's wife. No we go na 3 ebe ha we neku na mbato obosia wesin ba reduce go that kana nim na eri now na eri more of fruits. We go that shake off. We worry can we clean go do detox nya can we detoxify go that from detox very important. So Sholun Onye Eze Jesus is water supplement. Number 1. 2. Sholun is water dietitian. Here regulate diet here. 3. Install only necessary gym equipment only the bay because no when go with time a gym. It is very important because na apa konyoche guni na apa eli hozieri eba ka na kanjo. Na look at Onye Eze Jesus na mmada apu mana o ma ho. Na ife o na eku so na bia na ebe a na-apụ na ife ị na-ekuku mgbele dala enu ọ na-adụ bizi na sipụta moto egola na 100 million arụrụ hotel ebe a emere ife hapụ ndụ bụ isi ndụ bakụ ndị ya bịakwa ebe a bịa wọzụ akwa ọnụ ama n'ụlọ ya bịakwa bịa wọzụ ọnụ but I have given my advice share no this video unu Onye Eze fu this video nya pay attention to ife nkwulu ebe a focus on ndụ mmadụ na-apụ apụ yes. Take care of that your afọ ka ikutu ume okolosighe eku ume eku na GP tank ibu na afọ bagara ebe na egosi ya na 100 million ego ne ka ihe take out from your pocket we take care of your health unu nwa ozi ndị nwere ego na una nwere udi ego nwere I know what to do I know what I can do to myself immediately nchiga back to shape you gotta go so mma akwụsị ya ebe a for now no ọkwọnya advice nchọ ka nye ụrụ chọzikwa na anị na isi ego enwe hotel ebua enwe hotel ịtọ enwere mana nka enwe steeti nka ọkwa onye dụ ndụ ka maka ndụ ka akụ onye dụ ndụ sef enweghị ife niile ị na market today echi niile onye ahụ ya enwe ọkwụkwara ka ọ ha n'ọnụ ịgwachakwa masị n'isi ọfịa ọsịgo ụna atụkwụ na m ishe na ife a nkwuru na-ekwunya under the influence of alcohol mana ekwuo m nke m under the influence of alcohol ekwunya wute anya saa daalụ.